ụmụnne daalụnụ ekene m unu abịa m ịkọlụ unu akụkọ a ụmụ nwanne anyị nwoke bi na mba United Kingdom na-akọlụ m mgbe niile ofu akụkọ a onwe nke nnụcha kịta ntị chiri m wee mapụta n'ike si ka m bịa kwuo okwu maka na ihe nke a kaligo. Kedu ihe na-eme ụmụ nwaanyị anyị ndị nọ na mba United Kingdom? Kedu ihe na-emefa ndị ọrụ nọọsụ? Ọ bụ ndị ọrụ nọọsụ ka a na-ewetelu m akụkọ fa. Kedu ihe na-eme unu? Ke ihe na-eme unu ka njikwa unu maka na ọkaligo ọkalịa ababa mbana ya so that ka unu sebunete aka ka ofe lọla alọ zuo nri maka ụwa onwere ebe ebu ya aga, onwere ebe ebu ụwa aga. Nke bụ na di nụrụ unu kpọgote unu ọ bụkwa na ịgụ nọọsụ ahụ n'obodo anyị n'ụlọ ebe a zụchacha gị kwudolu gị ịgụlide akwụkwọ ahụ gụcha. Ọ bụrụ na ọ kwudorolu gị ị ga-agụkwa. Ọ bụrụ na ọ nọkliderere gị ma ụfọdụ a na-eku nwa na-eme ihe, ụfọdụ na-eji ọrụ eweta ego na-akwụ. Nwanne anyị nwoke bịa kọọlụ m akụkọ. O nwebugo onye kọọlụ m si na nwunye na ọ gụchakwara ọrụ nọọsụ a waba anya m bịa kwupụtacha enye mbọsị ọzọ wee bịakwa taa. Ọzọ bịa taa wee bụrụ nke na-agba anya mmiri ọ dịrọ mma chacha ịnụ odi gbado dị gị anya ọsọ gị ka dị gị nwee ego ị nwere ego ụwa niile. A sị na di mmadụ bụkwa nyanwa nwunye, a sị na di mmadụ bụkwa nyanwa nwunye maka na o nwere akụkọ akọ si na ofu nwoke natara wee bata bie wee fụ ofe nwunye esiche ewute ọkụkọ ahụ wee bulu ya elibe. Nwunye batasi ya ka ezi nke ị na-ebulu nri na-eri iche ezikwu ka m bata ọsịa ọkwa m nwa nwe gị nwa nwere ofe a nwere m ọkụkọ ahụ iji sie gị. Ọ bụ m nwa nwe gị, abụ m di nwe gị. Ya bụ nwoke a kpegbukwere ifuru ka o si kpegbuo. Ndị anyị na-ekwu okwu anyị na-alụtụ aka n'akwụkwọ nsọ wee na-asị na Chukwu si nwoke ka ọ bụrụ isi. Ya bụ ebe niile a ga-abụ isi anaghị enwe isi na-abụ n'ofu ebe, anaghị enwe kaptịn na-abụ. Ọ bụrụ na enwe enye ụgbọ ga-egbu. Ka ihe nwanne anyị nwoke eji bịa na-akwa alịlị a andị gị bụ nwaanyị ị ga-esepụ aka enwe n'ofe ngwa ngwalangwa. Ọ sị na ọ bụ nyanwa kpọtakwa gị zụọ gị na nka gị a ịkago nka mana ijere ọrụ nọọsụ iji ego akwụkwọ ya gụlidi egụcha anya kịta ị na-enwetazi ego iwee fụkọrọ nya iduzi aka dị bụ ụlọ. Nya bụ a na-ekwuzi na-efe n'isi, a na-ekwuzi na-efe n'isi. Ọ sị na ọ mara ụgwọ ọnwa gị ịlụgo ọrụ a kịta afọ 5 ịlụgo ọrụ nọọsụ gị afọ 5 ọ mara ụgwọ ọnwa gị. Nke bụ na di gị amara ụgwọ ọnwa gị iweta itinye na Central Bank iweta itinye ka m gbakwa unu ihe na-ese okwu na di na nwunye obuka mana ego so na wanted. Kedu ihe iji ego eme? Ị ga-ejila ụlọ ka ị ga-eji gbanya ọkwa be di gị bụ be gị. Ọ bụrụ ka ndị Igbo si debie ma Chineke a sị na nwaanyị enwere be n'ọbụ be die oke asị akwa gị enyela famili gị aka ị ga-enyekwa mana anya gị ga-aka wee dị na be di gị. Ị ga-aka nyelu di gị aka nyelu ụmụazị gị aka karịa be nna gị. Unu nwezie ss inwekwa ike nyezie ndị bụ na ss mana ị ga na-enyelife aka mana nke ị ga-enyelu be di gị ma ọ bụ na ọ gị maka nwe ego ga-aka maka na ọ bụ be gị. A sị na ebe onye bi ka ọ na-awachi mana amara m ebe anya gị dị. Ihe gba amụgharị bụ na di gị si na o nwere ego na ị na-anọ ọfụnụrụ ego gị anya sinsi ịrụba ọrụ nọọsụ ị na-ekozi ụkọ ị na-eko ụkọ na-eko ụkọ. A sị na ugwu nwaanyị bụ die nwoke ahụ kpọta gị debe n'ụlọ kpọgote gị zụọ gị n'akwụkwọ nke ka njọ anyị abịa m ọzọ. Ụmụ onye bịa kpọọ m wee distọbụ m. Ya bụ nwoke a wee sị na nwunye ya anụwa ọ nụrụ ya kpọgote ọ na-azapụ ya saa na-erube isi. Ịma ihe mee ụmụazị epekacha ọ sị na onye na-anọ na-esi nri si ya jebe ọrụ ya gaba akwụkwọ na-azụ ụmụazị ya na-esi nri na-ebupụta na-enye ụmụaka. Nwunye esi akwụkwọ na tolie ọ na-ekene tanksa na-ekene saa. Ịma kịta di ya mara ego na ọ na-ana n'ụgwọ ọnwa ndị be anyị. Ọ dị mma jos cheki kenenyi ọ mara ego na nwunye
asịkwa m nwoke ahụ ya ekwene o asị m ya ịmalụ ka ị na-adịdị ọ bụ ihe m gwara ya so ọ bụrụ na ọ bụ ihe jọrọ njọ ka m gwara ya unu kọwazịa jos unu kọwa anya si m na ebe nside anya asị m ya ịmakwa ka ị na-adị di one ahụ maka ụmụ ihe ọ kọchara m ọ sikwu na nwunye ahụ enwere isi akwụkwọ mgbe ọ na-agụ akwụkwọ ịmakwa na ọ na-egoteche ndị lekchọra kwụ ofu ụgwọ fapas ya nwunye nya fadeli nwunye ya asaịmentị unu afụnugo ebe ihe a na-eme ọ bụrụ lọvụ gbawala isi ka ọ bala onye ọbụla ọ sị na ọ mara ma ndị befa ka ọ na-achịla ego achị nwaanyị asịakwa m gị achinala ego chi ya ndị bụ unu ma ọ bụ ga-emete na ndị bụ unu mma mụnwa na-emetekwa o ana m emetekwa ndị be anyị mma so ọ bụrụ ihe m gwa gị mana uche gị ga-adịbe di gị ọ ya adị karịa nke bụ onye na-esi nri na-azacha ụlọ na-eme na ọ bụ unu bụ otu unu kpata ego ahụ ka unu chịkọọ onye ọnụ na-eme ihe isi na ofunuri anya hei o nwee ka ọ dị ọ jọgburu udene masị gbuo nkakwụ ọ na-akwụ ọkwụ nwoke ọpụtara ụwa afụ ịchọ ka ọ nwụọ n'oge eluru nwoke enwukwa ihe atakwa afụ ọkwa ife uru ọbara ihe ebegbukwa onwe gị n'akwa amaka ọ dị mkpọmkpọ ị ga-echetakwa na ilu zuru ihe ma ọnwa anwanwuru ọkwa ya afụzia gị onye ahụ isi eleche kịta ị ga-akụkpọcha ntị wonegecha anya n'ime ihe dịka ndị mmụọ na-anya ụgbọ ma ọ bụrụ na ị gbadoro anya jos chite ego ahụ ka unu na-eke unu si ga-emie ị ga-agwụ ego na ị na-ana ọ sịkwara na ịma nke o si na ịma ego na ọ na-ana ma ọ mara nke gị nke ka njọ bụ kedu nke bụ na ị na-ezogheli foonu gị na foonu ya nara adịnata n'ala ọ nara anọkọta tọgbọnata n'ala ị na-ezogheli foonu ị na-eji iwu arụ inyi ya na-abụ ị na-eji ebe niile inyi ya na-abụ nke bụ na ịmakwa koodu di gị ọ mara nke gị ifuru na di gị ahụ bụ ezigbo mmadụ ị ga-eweta koodu ahụ ị ga-eweta ihe nji aba mba abasi ike bụ koodu anyị na famili anyị ya ka anyị niile na-eyuzu ọ bụgodị na itinye koodu na foonu gị asị o mefuo n'ụzọ ọ bụrụ nke ụlọ ị akpọghekwe foonu gị ahụ kpọghee nye ka anyị fụ ihe dị na ya dị gị ga-afụ ihe dị na ya o si na ọ na-akwa sọspekt gị mgba n'ilo na ọ dị ka ego ka ị na-ebupụ ka isi ebupụ ego ị na-alụ na ị na-agba ana ị na-achọ ịgbapụ maka asịkwa na ịmụtachago ọtụtụ ụmụaka maka ibu ozu ụmụaka kedu ihe na-enye gị nsogbu asị na oke ọkpa na-agba ofe bụ amaghị ihe na-enye nsogbu amaghị ihe na-enye oke ọkpa ịkpa nsogbu nke bụ na ọ mara ego niile na ịmakwa na ndị a na-emebe marriage nke ụgha ịmakwa na ndị soshal na-aga abịa jụọ oge ngwa kedu ego one dị gị n'ala kedu saizi shunye kedu favorite ya nka so abịazịa jụọ gị di gị kịta ego one ị na-ana ọ mara ị ga-ewetakwa ego ahụ anya agbakọ ya ọ bụrụkwa ihe wọkụlụ ndị a na wọkụlụ ndị a so unu maka unu si nụọ ụmụ onye bụ nọọsụ wee bịaba abịa kesi nke dị iche kesi gị dị iche maka ebe a ka ị nọkwa ọnya ọ bụ di gị zụgịrị ya ọ bụ di gị kwudolu gị ọ bụ di gị na-akwụ ụgwọ ọ si na ịmachakwa akwụkwọ ọfụma ịmachara akwụkwọ ọfụma ọ na-akwụrụ gị ụgwọ gị ji eme asaịment ụfọdụ ọkwụolu gị 400 pounds ụfọdụ ọkwụolu gị 300 ebe ọ na-akwụrụ gị ụgwọ ka edeli gị asaịment ka ị wee pasị ya ka nwunye ya bụrụ nọọsụ i wee pasịzi ya ichite ego iweli etinye na central bank sọsọ gị ị na-eri kedu obi iji eri ya ngwa unu chọọ ịlụ projekti oke ọ tara afụfụ kpọta gị ọta afụfụ zụọ gị nya bụ ka ọ tara afụfụ na-aga ka iru ghara iti ọchị ịghachitakwa ego ahụ ịghachite ego ahụ mmanwụ agwakwala ya si anyị ekwekwene agwa m ya agwa si amakwala ka ị na-adịdị nya yikwa ego egwusiri ike ọ bụ ihe m gwara ya ọ bụrụ anya yi ego egwu na ọ bụ right ya ọ bụ ezigbote right ya na ị ga-achịta ego ahụ maka ịgụrụ nọọsụ wee bịaba ọ bụgodị na ịgụ nọọsụ wee bịaba ị ga-amakwa na di gị bụ di gị ị ga-amakwa na unu na-abụ bụ otu oke asịcha na-abụ otu iluo n'ụlọ ụka ikwe amem
maka ọ sikwu na ị na-eje ụka eme amem kedu isie gwa m isi na ọdụdụ ya mụ nwa aghọtara ya aghọtara m isi aghọtara m ọdụdụ ya kedu nke bụkwa na fonu gị kedu ihe iji akpali ya na-abụ eji awa ya ọ na-adịnata n'elu tebụl ọ nara adịnata n'elu tebụl ngwa kedu isie ịkpali ya n'aka ịkpali ya na-abụ ụmụ ga-etochego ọ bụ n'ụzọ ka ị na-agba ka ọ gịnị ọ bụ oke ọkpa ịkpa na-enye gị nsogbu ọ bụ oke ọka ịkpa ya bụ ndị na-alụ nọọsụ uche unu di ya unu ekwene ka asị n'ọnụ a na-akọ anyị unu ga-akwụsịnata ịka dị gị nwa ego a sị nwaanyị adịrị aka di ichezona kọlcha anyị nwaanyị aga na aka di ya cheta egwu ahụ nwaanyị aka di ya ebube ya daala na ewo nwaanyị anara aka di ya o nwaanyị anara aka di ya belusa ma di gị si gị were ego ahụ chiri ya ihe so gị na-eme ọnwekwa ụmụ nwoke zuka eme ọchọ dị ị na-ego gị anya maka o zuka eme mana aka niile arara ịra mmadụ fight ya ka ọ dịla onye ọbụla na mma ọ bụrụ na aka esicherie ike ngwa achụ ịlụ ụlọ maọbụ igo ala maọbụ ịlụ one kind project maọbụ igo property ọ bụ ya ga na-ego ya ka ọ gị ga-ejezi na-ego nke gị ọ bụrụ be nna gị ka ị na-alụ ihe niile ahụ ka m gwakwa gị o nwekwa onye lụchara ya lụchaa ụlọ na be nna ya emechiche ụmụ nwanne ya nwoke achụpụ gị ya ọ na-asị na ọnya lụrụ ụlọ ahụ asị ya bịa kpọkarịa bịa kpụkpọ ọnya anyị ihe ọgịgị lụọla anyị o nwere ndị na-ekwu ya mma nke mmakwa mana ọ bụrụ ya ka ijire ga alụ ma inwe ego a ya alụkwa maka o nwere onye mma di nwere ego ọ lụchụọ ụlọ niile fa nwere ike ịlụ lụọ ọrụ ndị befa lụọ ọrụ ndị ọbịa nwaanyị ọ lụrụ fa ya bụ a na-akpa akpa maka a sị na akpa alalụ n'ute ị nwere ike ibulu ego ahụ sọ gị ọ bụrụ sọsọ gị nọ oke ụgwọ ọkụ ụgwọ mmiri ụgwọ biilu niile ka esi eme bụ na ị ga-ekwu ihe ị na-ana agbakọ transpọtụ dị na ya gbakọ ego nri a na-eri agbakọ ụgwọ ọkụ gbakọ mmiri gbakọcha ihe niile amala one mana tania asị na nke bụ for the family nke a bụ ego pocket money gị iji gaa na adị ọcha na ego iji gaa na adị ọcha na ego iji gaa na-eme ihe sọ gị achọghị m ịma ihe iji eme ịchọ iji na-enye ndị bụ unu ma ndị frens gị ma ọ bụ welie na-eme baba ọ dịka ọzọ dị welie na-eme ọ bụ ka esi eme ya a na-agbakọtịta ya ewepụ ego nri bụ 500 na-enwe otu ego ọkụ bụ 100 ego nke a bụ nke ego nke a bụ nke ego nke a bụ nke agbakọ ọnya amala ihe rimenda asịzi ya oke nke bụ for the family a ga-achịkọ ya ọnụ di m oke ego nke a na ehi na-anata oke na expenses ị na-eme ị na-akwụ ụgwọ ọkụ mụnwa na-akwụ ụgwọ nke oke na rimenda dị na ya na ego ị ga-ewepụta for the family ọ bụ ka esi eme andị ọzọkwa bụ na ka esikwa eme bụ ịma ka a na-agba afa ndụ ka a na-agba afọ ọnwụ maka ịdivọs mana ịkaligo na ịdivọs maka itochitego ịmụtacha ọtụtụ nwoke tolo eto ma nwaanyị tolo eto kedu divọs dị na ya maka di gị eme chụpụ gị gbara aka ka esizi eme ya kịta ọ bụrụ di gị jee igo prọpati odenye sọsọ Alexander Okeke mba ọ na-edi Alexander and otinye afa gị ọ bụrụ na afa gị bụ Nneka ọ sị na Alexander and Nneka Okeke pana abụmye agbasa asị gị weli nka ngwa onye a weli nka ekenye andị aga ekekwe nke nwoke ga-aka nke gị ga-adị obele nke o ji bụrụ isi ọ bụ ka esi eme ndị amara malụ na ata unu na-eme na unu bụ ofu mana so n'elu bed ka unu na-abụ ofu ọkwa ya so n'elu bed ka unu na-abụ ofu ihe ndị ọzọ abụ ozi ofu unu adị emetekwa koodu ahụ kpọghee enye koodu ahụ ọ bụ koodu onye ọbụla ga-ama koodu na-adị n'ihe dị gị di m na-eji foonu m ihe lili ugboro 3 na mbọsị ọ na-eweli ya na-eme ihe sọrọ ya anadị m eche uche ihe ọ ga-afụ na ya anadị m eche uche maka ọnwa koodu nwa makwa nke maka onwe ihe ọ na-alụba na ya onwe ike ọ bụrụ ihe bankị ka ọ ti ilu ma ọ bụ ndezili m foonu ma ọ bụ imeli m ihe ọbụla ụfọdụ onwe ihe na-afịa m arụ onwe ihe na-akọsa nkọsa
o nwere ike nwande mmadụ ya ma ọ bịa welie lụziche elu m si m na ọlụzichegokwu ya nya ọ bụrụ na o nwee ihe m na-ezo ezo nya ọfụna ya ma ọ bụ mama alalụ n'ụlọ ọfụma maka ụfọdụ jibere nnọkọta mbaba ngasazie fonu m ebe ahụ ọ nọ na palọ ngasị ebe ahụ nsị onye kpọzikwa ịza onwe onye kpọọ ịza ma ọ bụ ịchọrọ ịza tinyezie onye na silent onye m na-agwụ ya abịa na-akọ ihe a na-akọ otu okwe m anya o uche unu dịkwa ya ihe a na-afụ na United Kingdom a sitepụ aka ekpe n'ofe ka ofe nọla ala zuola anyị nri ka enwela aṅụrị onwere ebe ebu ego uwe eje ọ bụ ka mmadụ nwelide aṅụrị ganye n'ọnwụ mana ụfọdụ ala kama ọ ga-enwelide aṅụrị ganye n'ọnwụ ka ọ na-azọ ihe nwere isi ka tinye n'ọnwụ na-ekweghị ka ịba hypertension na-ege ka di gị ga-anwụnarị gị ma ọ bụ ma ego ofu nukpo gị nwaanyị ma ọ bụ gosizie gị nke o ji bụrụ nwoke ka emesịa